Ọ gbara flat gbapụta. Ọ sị ịhụ na na-ele gị ọna. Ọbara ịhụ ebe ọ na-agụ egwu a. Ebe okwu ebike nne ịmana ị na-ebi nke ịmana na-ebi ịkpụrụ ala gị na gị na asa steeti afọ ihe kpụrụ ala.